pastọ isi siti baskuru ji ụtụ amụ atụgbusi ndị chọọchị membia ka a na-akọwa na ojekwara ụlọ ikpe dịka o si wee jide nwatakịrị nwaanyị dị 14 years n'ime ụlọ ụka ya wee tụalụ nwatakịrị ụtụ amụ nke bụ na ọchụ ya bụ nwatakịrị na-abọzi ọnya na-ehu mmemme na ka ọ dị kịta na-asịkwa ọsị kpụrụ pastọ Amos tinyegodu n'ime kuje ka ọ nọrọ ebe ahụ wee ruo mgbe ọzọ ya eju ụlọ ikpe ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-afịa na unu manụ pastọ anụ ele nte ya abụọ ọ na-agba ka onye na-akaji pastọ Amos ka a na-akọwa na-enwere otu nwatakịrị dị 14 years na-abịa n'ụlọ ụka ya na ya bụ nwatakịrị iso na kwaya ndị na-ekwu egwu n'ụlọ ụka pastọ Amos. Pastọ anụnwa wee chọchacha onye ọya atụrụ ụtụ amụ ọfụghọ o wee jide ya bụ nwatakịrị wee jide ya ukwu ya wee ghasaa atịkwa na ife o mere ya bụ nwatakịrị ya na ọlara ya elepụ tibu n'alụ ndebefa na oji nwatakịrị a wee na-agbari mishọnarị jọni nke bụ na onye nwa bụ nwoke izizi dakpuru ya bụ nwatakịrị andị ọ dakpuru ya n'ike wee na-akọwa na pastọ unu na-afụ ebe a dịka ogwu azụ na weeti niile na ibu niile o kwesịrị ibu n'ọkwọ na amụ ya ka o je daa na pastọ a bụkwa amụ ibi a sịkwa na ifu okpu amụ ya n'ọha ka isi siti baskoro ya anụnwa n'ọkwọ ya bụ aka odo o bu n'ukwu ya ka o ji wee buru ya wee tisaa nwata mmadụ ukwu ghasaa nwatakịrị ukwu ya niile nke bụ na atịkwa na ya bụ nwatakịrị ka na-ayakwa onunu ọbara na ọbara ka na-apụkwa ya n'ọchụ dịka pastọ Amos si wee tisa nwatakịrị ọchụ ya nke bụ na-akpojego ya bụ nwatakịrị ụlọ ọgwụ kama na ọbara na-apụ ya n'ahụ ekwebeghị akwụsị nke bụ na ndị mmadụ na-atị ọ na bụ oke ite ka ya bụ pastọ ji ya bụ nwatakịrị wee tiri ka o jie wee lekwa ọgwụ nke bụ na ọbara ka na-apụ ya bụ nwatakịrị n'ahụ ụnụ mana mgbe ife a na-afịa n'ihu akwụkwọ nke bụ na-eji ndị uwe ojii wee kpụrụ pastọ Amos wee jee tinyegodu n'ime ụlọ nga emechaa akpụpụ ya ụlọ ikpe pastọ Amos tị na ahụ adịghị ya na ọ na-aya ụkwara achịma na mgbe ọ nọ n'ime kọstọdi ndị uwe ojii ọ sị na ụkwara achịma na-ayị ya o nwekwa ụkwara na-ayị ya na ife o ji wee chee ịnarị nke bụ na ndị pastọ ibe ya ebukọtabara ego wee na-ebunye ndị uwe ojii ka e wee hapụ ya ọnyanwa ka ya na ndị isi ụka ibe ya nwere ndị uwe ojii nwere ọnụ n'okwu ka fakonukọrọ wee tinye enwere ikpe otu mbọsị pastọ Amos wee bịa nke bụ na ya bụ nwatakịrị ọ dakpuru n'ike na nne na nna ya madịrị na-enwere ikpe mbọsị a na-agbawalụfa na fonu na fabia n'ụlọ ikpe o wee bụ nọọ ife pastọ Amos na ndị uwe ojii na ndị pastọ ibe ya butere ego nọọ ife fakonukọrọ onye ka eru n'ụlọ ikpe mgbe ahụ pastọ Amos tị na ahụ adịghị ya na ọ na-aya ụkwara achịma na onye ahụ dị ka a na-akpọpụta n'ụlọ ikpe ndị ụlọ ikpe wee taịnụgharịa na ebe ọ bụ na ọ na-aya ụkwara achịma na ya tizie n'ime ụlọ nga ebe ọ nọ na kọstọdi ndị uwe ojii ka ọ nabazie n'ụlọ biya ka o jee gwụọ onwe ya ife na ihe na onye dị ndụ na-eje ụlọ ikpe onye ka pastọ Amos nata mgbe ahụ ya na nwunye ya wee ghọzie ele nte oge ọbụla fa na-agba egwu tinti unu fụrụ ọ na-agba egwu ebe a ụna afụrụ ebe ọ kwara ụkwara wee nọrọ wee na-aṅụ ndị mmadụ na ọ natago na o nweghị ife na-eme na onye nwere ego na onwe ife imere n'ihi ya na Naịjirịa na ịkwụọ ụgwọ ahapụ ya na nwunye ya na-agbara egwu tinti ahụ ọmahụ na ikpe ya na-aka kwuchiri ya wee na-eche mbọsị ya ekwughepụrụ ya anya n'ọkwa ya ka o ruzikwa na May 14, 2026 wee gwa Amos na o nwekwara ikpe n'ụlọ ikpe na ya bụ okwu na obi bekwo na fafụrụ na ụkwara achịm ya na ọdụ ka ọ nago ntu a na-agbapụta ọ na-agbata egwu n'ụlọ ụka ọ na-agba ka ele nte na-aṅụ onwe ya che na ọnya bụ nwatakịrị ọ dakporo n'ike ọ tụrụ ụtụ amụ ka ọ na-aṅụ ya na nne na nna ya 2 days before fa wee jee n'ụlọ ikpe pastọ Amos wee jee na be papa ya bụ nwatakịrị ọ dakporo n'ike wee kpọrọ ndị mmadụ jee na-ayọ papa nke nwaanyị na ya gbagharịa na-ekwensu and ji abalị wee jee nya bụ ife ka a ghara ife ihu ya mana anya bụ nwoke gbara mbọ tie ya ife onyonyo maka efulefu amụghị na-ete ya ife onyonyo ọ nọrọ ebe a na-ayọ papa nke nwaanyị si gbagharịa mpa nke nwaanyị si na ya bụ okwu na ọdụ ọzịrị ya nọọ ndị ụlọ ikpe ya ekpezi ya bụ ikpe ọnya ka o ruziri na May 14 pastọ Amos wee bịa n'ụlọ ikpe wee gụtịgharịa ka otu wee dakpo ya bụ nwatakịrị dị 14 years na nke kacha nke bụ na ya bụ nwatakịrị n'ofu mkpụrụ nwa nne na nna ya mụta ka efulefu pastọ a ji wee chọọ ịchụrụ àjà wee chọọ isi oke ite nekwa ụmụ nke ya ka fa nọ n'ụlọ ụka na-agba ka ndị aghanyere ọgwụ anwụ n'isi mana nke mmadụ ọ dakpozie fa na-emebi fa nke ya bụ nke ọ ya azụ ọfụma nke ndị ọzọ bụrụ nke a ya emebi ndị ọma nke fa ama nke onye ọzọ
ndị ụlọ ikpe wee gosichalụ pastọ anụnwa ife ome. Pastọ si na o meghọ na ọ dakpogho ya bụ nwatakịrị, wee tie oke na nsogbu adịghọ, na ya akpụrụ ya wee jee tinye na kuje ime ụlọ nga na ọya na ebe ahụ wee ruo mgbe ọzọ aya ekpe nya bụ ikpe n'ụlọ ikpe. Na ka o si gbatakwuru kịta na dadi ji na-abele nte isi siti vaskuru ogbu amụ aka odo na ọ nọzikwa na kuje amam nke ọ ya agwakwafa na ahịa kịta ka ọ wee maa na fa ya hapịa na ọ ya agwafa na ọ na-aya kwachọkọ ka ọ ya agwafa na ote na-etie ka ọ ya agwafa na ife ọdịdọ na-adọ ya ke nke ọ ya atịkwa na ahịa ka ama na ya hapịa ka ọ dị unu ka ndị uwe ojii na ego onye burufa ọgwụgo n'aka fatikafa kpụrụkwa ya ka o wetakwa ego ọzọ. Ọkwa ntu a ka ya eti na-akpụrụ ya na-akpụrụ ya na ọntị ụlọ ụka ya aghee ndị uwe ojii amịsịchasị ego niile dị n'ụlọ ụka pastọ abụlelu ọnụ wee gbara aka echinye jee dakpokwa nwatakịrị ka ọ dị unu ka ọ ya ejezi nga na nka ka ọ dị unu ka ndị uwe ojii na ndị ụlọ ikpe na femin gokwa n'ikpe nya bụ ikpe ka a tụọ ya nga ka ọ taa afụfụ nju ya ka o wee bụrụ ife ide aka na ntị nyelu ndị na-adakpo ụmụazị erubeghị ife eji ụmụazị eme. Utukenie jee ebe ndị ashawo na-anọ ndị hukọp oriekwu afọ ụgwọ ịdakpofa unu adakpozi na ụmụazị ọkachasị ụmụazị akpọtalụ n'ụlọ ụka ka unu kụzielufa usoro Chineke. Unu ejide ụmụazị na-emebi Chineke ya akpọ unu ọkụ okwefuru nke a ya na okwefuru m ọsịkwa ya bụrụ nọọ ote na ete bụrụ na ị na-aya kwachọkọ bụrụ ife ọdụdọ na-adọ nke ọbụla ị na-aya ekpechi ikpe a na nke a ka ịta afụfụ njọ maka na gụbụ pastọ ide ezigbote alụlụ ana ekwensu.